agha akara aka a na-enye ngwụlọ agba mgbe ọtọ n'ogwe agba bụ ọtọ n'ogwe na bụ ogbe ka apịla akụ maka na ọ bụ na ekene abịara ikwu aka ọ bụrụ njide egwu ọdịnala obodo na nkọnkọ obodo gbalagaba onye na-anya n'azụ mmọnwụ anyị na-aga n'iro erelere bụ mmanwụ nkiri nkiri ka na-ekiri ododo adachụta akụ n'ụzọ nwayọ nwayọ ka ejere ugwu anya na bụ ije mmụọ egwu anyị bụ ije ngala anya na bụ mmanwụ Igbo nna na-edu anyị ije ọdịnala ndị na-eche ndị ọkwa egwu bụ akụ na-eche akụ anya na bụ agabi Igbo mmanwụ anya na bụ mmanwụ Igbo mmanwụ anya furu ugo ga-aja ya mma ada afụ ugo gbada ajọ ọfịa bụ oke mmanwụ ebube ajọ ọfịa dị nnekwu ijele bụ oke mmanwụ anya na ka ọcha gwala ijele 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 anyị bụ ọkara mmadụ ọkara mmụọ ndị Igbo ụmụ ifefe na-eme ama na ajife gba afọ n'ọka bụ ụzọ mme na nna egwu ụgbọ ọdịnala banye ọdịnala anyị na-edu anyị ọkpa ebube akụ na-eche agụ enye na nna bụ ije mmụọ gee m ntị ka m gwa gị okwu gee ntị na chi egwu efogo a na-esi naanị wee libe elu a na-azọzi anị wee zọba ute agbara aka na-aza ana onye ejiji a na-akọnye a na-ebu ọdịnala ndị na-edu ndị ọdịnala na-ebu eke ide mmiri bụ oke mmanwụ obodo ọbụla nwere ifefe na-azọ nsọ ndị ọka na-asọ enwe azọ ndị akwụ na-asọ ejuna ndị ide mmiri na-asọ eke ndị agụrụ na-asọ agụ iyi ife ndị na-eli ka ndị na-asọ asapụ sari ogwu maka na otu iri anụ eji igbo agwa ya onye ọcha amụma egbugwu mma ya dị na nkọ ogirisi Igbo dị nsọ mmiri ogirisi bụ mmiri nsọ erelere ewu mmanwụ akpụ ụkala ebe bụ oke mmanwụ anụnụ ebe bụ oke mmanwụ ọjị oke osisi bụ oke mmanwụ ajọ ọfịa bụ oke mmanwụ ijele bụ oke mmanwụ anya na nne ka ọcha gwara
nna ka oje gwali ijele mmanwụ anya na nna ka oje gwali ijele ọdịnala anyị na-edu anyị ọdịnala ndị na-eche ndị anya na nna ka oje gwali ijele African man a spiritual being. So if you make law for this spiritual being, the spirits of the land must be involved. Make that law take work. Kuta pupo kutuje, kuta pupo kutuje, magana kuta pupo kufuje. Ya bunando feke no chichi, ochichi buzi obali bogali. The more you look, the less you see. Another Roma Burundi Zeli. And if a dinner like a singing, as you book up to even. Ofeke Gachanuso, Macatolo, Feco, fellow Jabba. Apollo, Mam, Obodarima. Ordinary, where Macambo. Na kesenyite eziokwu ga-apụta ife anya na nna bụ ije mmụọ anya na nna bụ ije mmụọ anya na nna ka oje gwali ijele mmanụ anya na nna ka oje gwali ijele mmanụ anya na nna ka oje gwali ijele mmanụ anya na nna ka oje gwali ijele eze dibịa na-akpụ nnukwu mmanwụ Chief Dr. Pete Edochie ebube n'ike ndị Igbo ọgadagidi akụ nze na ọba nwoke teghete nnukwu mmanwụ celebrity barrister oke mmanwụ Ojinna aka na Ọnịcha nwoke teghete aka ji ugo na obeledu ndị nnukwu mmọnwụ Igwe Achebe Agba Ogidi nnukwu mmanwụ Eze na-ekene